Lora na bụrụ ozigbote nwa afọ ụmụ awụlọ na kansụl Awka South Chief Christopher Ndubuisi ekesaghị akụrụngwa eji akọ ugbo n'ụdị ọgbara ọhụrụ ọnụngo ya na ndị kwuru ndị naira nyere ndị na-akọ ugbo n'okpuru otu cooperative n'obodo ya iji hụ na nri gbakara arụ. Chukwuemeka Modelim pụtara anyị akụkọ. N'akụkụ nke ya, kọmishọna na-ahụ maka ọrụ ugbo na steeti a bụ Maazị Foster Ihejiọfọ kwuru na Maazị Ndubuisi egosila na o nwere mmasị na ịgbanwe ọnọdụ ụmụnne ya site n'ibunye ha akụrụngwa ndị ha ga-eji na-arụ ọrụ ugbo nke ga-eme ka ha si n'ụbịam pụọ ma bụrụzie ọgaranya. Ọ gakwara n'ihu were gwa ha na ọ ga-enyere ndị ya na-arụ ọrụ ugbo aka site n'inye ha ohere ị na-ebujere ndị ga na-enye ha ego ihe ha kọrọ ma mekwazịa ka obi sie ha ike ịnọ na ya bụ ọrụ. N'aka nke ya, mgbe ọ na-ekwu okwu n'aha ndị ọrụ ugbo nwetara ihe eji arụ ọrụ ugbo n'aka Maazị Ndubuisi, Maazị Ikechukwu Obuka mere ka amata na ya bụ akụrụngwa o nyere ha ga-eji na-arụ ọrụ ugbo ga-eme ka ha nọdosie ike na-arụ ọrụ ugbo ma bụrụkwa nke ga-ewepụ ụkọ nri nakwazi ụbịam n'obodo ahụ ya nakwazi na mpaghara Anambra niile, maka na ihe ọbụla ha kọpụtara ha ga na-ebugharịkwazi ya na mpaghara steeti a nke ga-eme ka ụkọ nri garazịa ịdị na steeti a. Ọ gakwaziri n'ihu wee kwe nkwa na ha ga-eme ihe niile ọ tụrụ anya n'aka ha. N'ụmụ awụlụ, abụ m Chukwuemeka Modelim.